anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke akpọrọkpọ nwanne anyị Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa ya bụ onye ga-eme ka ahụ anyị nke adara gbanwee wee rie ahụ nke ya bụsi ihe. N'ihi nke anyị na-etinye ahụ nwanne anyị Patrik n'aka Chineke ka ọ nọrọ ya n'udo nke ya mekwa. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ka otobere aha ya, ka ọchịchị ya bịa, ka emuche n'ụwa esi eme n'eluigwe na anyị tata, mee nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị, dịka si gbaghara ndị mehie anyị, ekwela ka ọkụ na nna anyị na-azọpụta anyị n'oge ihe anyị. Ekele m Maria. Wait, I said, wait here. Wait there. Wait there. My colleague is there now. No, wait there. No, you're not coming. Come late. Sorry, come late. Kristi mee ebere. Ekele Maria, Jupiter na Yesu sọgburu ala n'ekwu, ịdị ngọzi n'etiti Igbo niile. Ọ dị esi ngọzi n'ọnwụ yiri ka Yesu. Maria dị nsọ nne nke Chukwu, ọbara anyị bụ ndị nga anyị ọtụtụ ọmụmụrụ ọnụ. Ekele Maria, Jupiter na Yesu sọgburu ala n'ekwu, ịdị ngọzi n'etiti Igbo niile. Ọ dị esi ngọzi n'ọnwụ yiri ka Yesu. Maria dị nsọ nne nke Chukwu, ọbara anyị bụ ndị nga anyị ọtụtụ ọmụmụrụ ọnụ. Respect yourself, because I respect you, respect yourself. I'm not arguing with you. I'm not arguing with you. Fight me there for the you were here before now. Look back. Let one person go. This is the only reason why we came here. This is the only reason why we came here. Please, let one person go. Calm down. I'll relate to the appropriate authority. So whatever they say. Ka ikpe ekpere maka ọmụmụ anyị na-eme otu a Patrik. Ka ihe ọdịdị onye Jesu Kristi onye kwuru sị, mụ onwe m mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na ọbụlagodi ma sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Onye ọbụla nke dị ndụ nke kwekwara na agaghị anwụ ọdụ wee ruo na ndụ ebighị ebi. Ịgbara anya mmiri n'ihi ọkụ Lazarus, kasi anyị obi na-acha anya anya mmiri, anyị arịọ gị Kristi. Na anyị ekpere Patrik Ifeanyi Chukwu, ndụ ebighị ebi, anyị arịọ gị Kristi.
ejiri sacha ọnụ anyị Senator Patrick Ifeanyi werekwa mmanụ nsọ gbaa ya ume ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị anyị arịọ gị Kristi eji oriri nsọ nke ahụ na ọbara gị wee zụọ nwanne anyị Senator Patrick Ifeanyi ka inye ya oche na nnukwu oriri nke alaeze gị anyị arịọ gị Kristi anyị nọ n'oriri ihe ọnwụ nwanne anyị Senator Patrick Ifeanyi ka ijiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi wee kasie anyị obi anyị arịọ gị Kristi onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-ayọ ka imere nwanne anyị na nna anyị na onye otu anyị na-enye anyị Patrick. Nke mbụ, nwa odibo gị nwere oke ime ihe bụ uche gị, ekwena ka ọ daba n'ahụ dịrị mmehie ya. Nke abụọ, na nwa odibo bi n'ụwa eziokwu ejikwa na ndị na-ekwere ndụ mee ka ebe isi ebe ejikwa na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-ayọ nke a site na Kristi onye nwe anyị, nye ezumike dị ọbụbụ obi nwenụ amụrụ bụ ezuru ike na ndokwa eso megharị ya ebere na ezuru ike na ndokwa ebere maka ndị na-eru uju. Biko Chukwu, anyị na-ayọ ebe anyị na-agba akwa arịrị maka ọnwụ nke nwa odibo gị na nna anyị na onye otu anyị na-enye anyị Patrick, ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwa anyị na-abịawanye nso. Biko nye anyị grasia gị iji na-akwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ide ebi ndụ mma mgbe niile, ka ọnwụ mberede nwa mgbada akwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche oge ka ọ ga ngwa ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike isobe na aṅụrị ebighị ebi site na Kristi onye nwe anyị maka onye nwụrụ anwụ. Ka Maria nne nke Chukwu, nne dịgasịrị obi ebere, onye nkasịrị obi ndị na-eru uju, anyị n'aka nwee mkpụrụ obi nke nwa odibo ya na nna anyị na onye otu anyị na-enye anyị bụ Patrick, onye nke ahụgoro ụwa nke a ka ebe na ebere nke dịka ezi nne onye nke ire ọzọ n'ebe obi ahụ na-atọ ya n'eluigwe biri na ya ebighị ebi. Ka mkpụrụ obi Patrick Ifeanyi ụba ka mkpụrụ obi na-ekwe gara aga, ka mkpụrụ obi ezuru ike na ndokwa Jesu meri ya ebere ka o zuru ike na ndokwa Patrick Ifeanyi ụba mkpụrụ obi ezuru ike na ndokwa mkpụrụ obi ezuru ike na ndokwa Jesu meri ya ebere Jesu meri ya ebere o zuru ike na ndokwa o zuru ike na ndokwa o zuru ike na ndokwa na-ezuru ike gị ọbụla obi nwanyị na-ezuru ike gị ọbụla obi nwanyị na-ezuru ike gị ọbụla obi nwanyị mkpụrụ obi ezuru ike na ndokwa Jesu meri ya ebere Jesu meri ya ebere Jesu meri ya ebere o zuru ike na ndokwa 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 Jesu meri ya ebere Jesu meri ya ebere Jesu meri ya ebere Jesu meri ya ebere o zuru ike na ndokwa o zuru ike na ndokwa o zuru ike na ndokwa na-ezuru ike gị ọbụla obi nwanyị na-ezuru ike gị ọbụla obi nwanyị na-ezuru ike gị ọbụla obi nwanyị mkpụrụ obi ezuru ike na ndokwa ezuru ike na ndokwa Okay, Coco. Coco. Quelle est le
Okay, well, yeah. Okay, bring one shot. Yes, you want to go. Take this one. Take this one. Take this one. Start feeling on that side. Yes. Go to here. Go to here. Bye, delete here.